Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Omo if Eze-Ana, Ugochi to be honored. No, before Makajibo. Abụkwazi m onye isi nchụaja n'ọdịnala Restoration Evangelical Mission. Bụrụkwa onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, ihe a chọrọ ịkọwa bụ isiokwu anyị bụ importance of planning. Yes. I will ekwu na he who does not plan is planning to fail. Ọtụtụ ndị mmadụ edebego onwe ha n'ọnọdụ Eze-Ana taa ha ka na-ebu ya na-asị nọ ndị ichie ma ọ bụ n'obi dị na be ha ma ọ bụ na-akwarị ma ọ bụ nọ ndị mmiri. Ụfọdụ na-ebekwazi esi na ọdịa ọnkụ n'ọnya mere na ha gara n'iru. Mana I can tell you na most people dara ebe ha kwaturu onwe ha. O nwere ụfọdụ ihe ọ ga-abụ ime gị na ndụ a maka na asị ndị Igbo na-atụ isi na onye za ka onye bụ. Ndị Igbo na-atụkwa n'ezi na ọkpara nkwa ahụ si ngwere bịara ya ọrụ. He who fetch ant infected firewood invite lizard to the house. He who does not plan is planning to fail. Quote me anywhere. N'ọnkụ onye kpara n'ọkọchị ka ọ ya n'udu mmiri. Ndị nna anyị ha they are very wise. Ha ejigo n'ile Igbo wee kọwara n'ihi ebido na kịta. Ndị Igbo na-atụkwa n'ilu sị na-ebido n'ụtụtụ oge chigari chọba ewu ojii maka na ọ bụrụ na o ruo n'abalị ọfịa ahụ nweta. Ihe butere m ji ekuzi nkuzi taa kuzi ya taa na ọtụtụ ndị mmadụ whenever they fail because they refuse to do the right thing. Now they'll keep on blaming others for their failure. But let me warn you, if you continue blaming others for your failure, you can never get it right because you will not even take responsibility and look inward and to find out where you have got it wrong. But you keep on blaming others for your failure. And Odendi de Tua, ọnọdụ here I will put a mekwata. I mean mekwata. Ya bụ isiokwu anyị. Before I gaba n'ihu na nkuzi anyị ji bịa taa, ọkwa dịgo mkpa. Echefuna na anyị ka na month of June. Our monthly ritual for the month is still ongoing. And anyị kwukwara na ị nwere ike iso na monthly ritual a ebe ọ bụla ị nọ na nsọtụ ụwa dum maka na ike Chukwu zuru mba dum. N'isi ụtụtụ ejegori m na temple chụọ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyela all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Mission, and the consecrated group. Anyị ga-achụgodo aja n'isi ha dum. Ganya n'ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mgbede chụọ aja mee saraka n'aha mmadụ dum. Bịa na temple chụọ aja jee n'ebe nchụaja gbuo ebudu mee saraka n'aha mmadụ dum. Kekwasị uke maka ndị amosu n'aha ha dum. Gịnị ka anyị na-ekwu maka ya? Nwanne chụwakwa aja maka na aja karịrị ọgwụ. Ọ bụrụ na ị chọrọ iso na aja ya na-achụ ihe ị ga-eme ewe forward ya 3 prayer request anyị ga-edebe na ọta na-achụ aja na-aga ụfọdụ ekwubi okwu n'isi gị ganye na ọnwa agwụ. Then you make token donation to the account number. Chat them na WhatsApp. I want other details we need for you in order to book you. WhatsApp number is 0805-7837-672 or 0813-8243-871. In the screen, you have numbers in there. Now, can I come and you and Kuzi? Kuzi, I'm going to go. But would you pay attention? You can something that will change your life. I keep saying, what you don't know remains a mystery to you. You should seek knowledge, strive for knowledge. Saying that if you are knowledgeable, you are a master. If you lack knowledge, you remain a slave. Get a guy in the Kumakia. I acquire data, importance of planning. When I acquire again, now, about the plan, you get fed really. I plan, send what time will know why, send out the choices we made in life. And we are planning by the type of lifestyle we choose to live. Yes, you can't continue living or doing one thing over and over again and expect different results. It's not possible. The law of nature, I will go more. It's why you follow the principles that governs this universe. Pay attention to the laws of nature. Yes, what I can tell you that in creation, everything that is happening in this gross material world is prototype of what is happening in the spiritual realm. Yes, if you plant corn, if you plant seed of corn, if you like it, enter 30 days prayers, fasting, 100 days fasting,
that corn can never germinate and become mango or orange. It's not possible. You know why? Because it's not in line with the natural laws. Natural laws is whatever you sow, so shall you reap. You want to kill one on Julius Berger, Jenna John Ho to get a wall or not possible. For some of you now, not at an he had no possible in creation. Everything must follow the natural process. So if you don't like what is happening to you right now as we speak, begin today to cultivate the goodness of life. So that when they mature, you begin to reap what you sow. Galatians 6 verse 7, and I quote, God can never be mocked. Whatever you sow, so shall you reap. Hosea 4:6 says, and I quote, say, now, whatever in life, my people are suffering because of lack of vision and knowledge. So you can say that have the right vision and have the right knowledge and apply the right knowledge, you will be where you want to be. But refusing to do all these things, you lack vision, you lack knowledge, sorry will be your name. And tomorrow, what is paining me that you keep on blaming Yandimri, you keep on blaming Ndobanje, you keep on blaming the head of the Bandagi. Obody head they are responsible for your downfall. Yes. So head Nacheko will be doctor. Some of you don't even know how to plan. Yes. I know of those things because it happened to me in the past. And I learned in the hard way. Yes. And I become knowledgeable by that particular experiences. So if you want to make choices, for example, amagoma at one boy sendri koje gbara oge boy oru ebe anwa hapu ihe muta akọ n'uche, that knowledge of the secret of that business oji makia weje je chowu ukwu madam onye dey to achubie obo na akpọnata ya na village nke bụ eziokwu na ikwu ya na ibe ya nuru ihe o mere, we not take him serious any longer. Onwe ọkwa onye ọwụ na my relative ma akpọta ya na bebe because all the risk. You know ya nke a bụ ofu. Nke bụ abụ na ọtụtụ ndị mmadụ ya asị ya na we asị onye aka ohere. We have great opportunity to be successful in life. Ọ gaghị na anyị na-agbara bụ onye na-azụ ahịa na Maitama, ọ na-eme ebe a na-akpọ Maitama Abuja. Ị marụ na ọba ahịa gbagota. So ihe ọ pụtara bụ na onye ọ na-asa abụ ọgaranya. Ọ bụrụ na o pay attention, the connection ọ ga-enweta n'ebe a ga-enyere ya aka wee plan of future ya. Mana ifu na ọ dabarugo the future. Ntị ọ dị. Ihe a bụ choice o mere onwe. Don't tell me is ekwensu, don't tell me is Satan. I can tell you. Oge anyị na-eje katikist ọ sị gịnị bụ nnukwu njọ? Ọ sị na ọ ga-abụ nnukwu ajọ ihe, ị ga-ama na ọ bụ nnukwu ajọ ihe, ikwenye n'ime ya mee ya. So ihe ọbụla mmadụ megido wee mee ajọ ihe ọbụla bụ ihe ọbụla bụ alụ, o chere over and over. So don't tell me no na-anwa nwaanyị ya nwa, o chere n'ime onwe wee carry out. So if na decision mmadụ mere na ndụ a early in life can dabaru ya future. Ntị ọ dị. Then nke ọzọkwa ahụ na nwere ike ịbụrụ nwoke ị na-achọ nwaanyị, ihe ị na-achọ abụrụ sọ physical beauty. Ị na-achọ physical beauty ma ọ bụ ndị ukwu eburu ibu ma onye ara buru ibu, ị mara na ị nwere ike ime mistake. Now ịbụ nwoke ịma ya average income, ị mara na ị barely feed yourself or take responsibility of your family as a man. Now you want to get married, instead of you to looking for a woman of substance, nwaanyị nwere discover fuchi ya, nwaanyị nọrụgoro ebe o kwesịrị ịnọ, nwaanyị nwere ihe ọ na-ebring to the table, ị na-ene onye ukwu eburu ibu na onye ara eburu ibu, ị na-eche sọ mma anụ arụ ọga ị ya atakwa afọ maka na aka gaghị ezuboro ihe ị na-eme. Ị na-achọ ka ije kụtakwa onye wu busy doing nothing, nwere ihe dị na brain, nwere ihe ọma, ihe ọ ya na-agwa gị bụ na ya bụ nwaanyị for the fact na ya bụ achara ugo nwaanyị without brain. So ihe uche ya bụ na as long as ya bụ achara ugo nwaanyị na nwoke ga na-etake care of you, o nwere ihe ọ na-alụ. And ịma na aka esiboro gị ike ọga ya planning to fail because mgbe ị were responsibility etinye na nke gị ifu na ị na struggle o nwere ozi service, therefore you want to plan. Then ịma na ihe ọ bụla ịrụta na ọnwa niile edisi ya, then ebe ọ na inwe ozi service ị nwere plan, ihe ọ pụtara na nke gị ya future is not bright. Oga ị ya continue to before you know it bido buwe bọdịn ndị ọgọ, buwe bọdịn ya na-amụta nwa. Oga ị ghara eri from hand to mouth because nwe ọbụ ijere na ukwu buru ibu ara buru ibu. Ọ bụrụ ihe abụ choice ị kwesịrị ime ya is an error, and akwụ ihe ebe n'ụwa nka na-emesịa maka na isi ga-achagide gị awụ tiri na because bọdịn ibu karịrị gị ya nwe onye nọ na na-enwere ihe ọ na-ebring to the table. So whenever you consider error, whenever you want to consider somebody that at least
Let her be somebody that can feed herself. Maka ọ ga emechi blame ndị mmiri for alpha na-ata maka na ihe emechi abewa anya m head na-achọ ịgwa gị bụ go for that person once onye na-achọ ịnụ is above 20. Yes, make sure that somebody nwere ihe ọ na-alụ, at least she can take care of herself. Yes, because once you get onye nwere ihe ọ na-alụ, gị nwa ya egwu de, gị nwa ya ego ncha, gị nwa ego nka go nka ma take care of responsibility as ogo. Now oga iburu ga ofe ya ata ofu. Yes, don't be expecting na miracle ga-eme tomorrow ma ọ bụ na-asị na ọ ya eweta luck. O weta luck o nwere ihe o were bring to the table. Ihe bụ na mmadụ na-eweta luck bụ na o nwere something ọ na-bring to the table. Bụ na onye ga-abụ the G room na-eweta ego. So ihe ị ga consider what is important. The problem ị na-enwe bụ na ị na consider what is important. Every ego gets right. You must look for somebody that has something upstairs. Achara ugo nwaanyị without something upstairs is the west. Maka afọ ị ga-ata. Ọ ga-enwerịrị ihe onye agha ji bụrụ ọka ọ da-akpọ ihe ọ na-eme value ọ na-add ihe na-eweta ego because all your value na add to the society ga-eweta ego. Either you are providing services or you are selling goods. Ebe ego ga-espo bido kịta hapụ ndị ahụ enwere ihe a na-alụ ihe ọma ụnọ achara ugo nwaanyị na-ebi udu nke a na-ebi udu nke ọzọ ihe abụ onye na-ebi udu o si abụ BBL ma ọ bụ na ọ na-achọ ka o wee bụ Rolls Girl ọ dịrị lazy na-achọ ma onwe onye kwara ya na kol ka o jebe Abuja ma o jebe Lagos hapụ ụdị ndị a maka afọ ya ata na future ka m na-agwa gị. Gị ma bụ nwaanyị kedu ihe ị na-achọ na nwoke? Ị na-achọ nwoke wụ na o nwere 6 pack ma ọ n'ọka bụrụ afọ ọnụ ya bụrụ fine boy wasa gị esi n'ọka very young boy. No, we very young boy, there is no problem with that. But ihe ga na-achọ onye a gị na ya nọrụgo one on one gị na ya kpa efu future kere ebe ọ na-edike dream o nwere kere ebe ọ na-work towards onye lack vision ọ lack ya vision ma ọ knowledge my sister pụtaba na nwere ihe a na-eme nwere isi ọ ga-abụrịrị onye nwere future plan and they na-afịa step by step a na-asị na-apụta new year resolution kere ihe resolution for the year kere ihe ahụ plan gị ifu na onye abụ onye na-move within the direction o set goals na onye abụ onye na-pursue the thing and gị nwa na onwe gị dishon na gị nwa na onwe nwaanyị na o nwekwara ihe na-alụ before gị nwa na-eselect ị nwekwara ihe na-alụ inwere value ịghọtara ya. Now onye ọzọ ị ga-choose don't choose na onye abụ fine boy ma ọ na onye abụ onye na-anọ 100 hours ma ọ bụ na onye abụ mmanya na is a good guy. Ihe abụrụ ihe ị na-eche bụkwara afọ ị ga-ata. By the time ị na-eche na this guy is very good na the guy is very handsome until ị ga-ata afọ maka na mgbe ọnwụ na ọgbọ tụbara gị ime ebido provide na family ifu na ihe ebughị ya ịghọtara ya. At the end of the day ifu na that thing na-afụta as na ọmara mma nwoke ga-efe dị n'anya gị. So ihe ị ga-eche one ọ bụrụ weda ma ọwụ tata ma ọ bụ young boy ma ọ bụ ihe na ihe ga-eche television ya ọ bụ somebody na-abụ were determination na-abụ set ego carry out ọ bụ onye na-agba mbọ ọ bụ onye nwere future then ị watch ya from ebe ọkwụ at this moment jụọ ya ihe wụ plan ya in the next 5 years. Let him explain. Yes, let him explain to you where he want to be in the next year, next 2 years and next 5 years. Wee gaba short term and long term plans. Ọ ihe niile aka ị ga-abụ inerechi iwefu na onye a nwere vision na o nwere something dị upstairs. Ịghọtara ya hapụ mmanụ ahụ hapụ na onye abụ na ọ bụ dream of every woman. Ịghọtago ihe a nwere ike wrong choice ị ga-eme maka akwa ị ga-ebe na mgbe emesịa. O nwere ike ọ bụrụ na ndị ahụ dị very lazy o nwere ike ọ pụta ọ na-alahụ ụra na ya dị na-awọchiri fim ịlahụ ụla ọ bụrụ ọdụ nwoke ihere na-eme iwetanye ya oriche oficha ike jewere onwe ọ bụrụ onye ihere na-eme na nwaanyị na-efe di ya. So mind the choice you make because tomorrow mgbe ọ bụla gị na-ebiri ibido tawa afọ mgbe ahụ esi nọ ndị mmiri esi nọ ndị a na-emego nwere ndị otu na-emeghachi ihe ichuzuru frivolities over the real thing. Ihe ichuzuru abụọ the right thing ị kwesịrị ichuzu or he kwesịrị consider when making your choice. So he who does not plan is planning to fail. All those things bụ ihe ị nwere ike isoro onye abụ na onye awụ onye mkpụrụ mmiri ọ bụrụ onye na-eji agba gị ma ụtụtụ ọbụla oje nọ na bed Naija has hey ọkọtụọ na ha is small anti ihe ata afụfụ hapụ that fine boy ọ na-agwa gị na na-akwa DJ Germany mana ọ ka n'obodo a don't worry na o nwere bụ ankụ ya yarị n'anya na-enye empty promises. Ihe a bụrụ na o nwere ihe onye a na-eweta to the table. Ifu a na onye ọbụla na-ebi uru puchi ya na-asị gị na ọnkụ ya ọ na-agwa na nkụ ya dị weekend na ọnkụ ya enyebere ya aka hapụ onye a. Ịghọtara ya onye bụ ya bụ onye ga-enwe vision bidogolu
That's right. Before uncle ga-enyere gị aka, ọ ga-afụgoro ihe imewu. Let me tell you how things work. Even bank, before bank enye gị loan, finance ya that your project. In a company, it already move from point 1 to point 2. It chọọ ka bank nye gị loan. Bank ga-abịagoro mee access. Mara ihe imewu, mara ebe ibido, mara nke i mere achieve, mara plans in the future. However, yes, we are impressed with your plans in well. Therefore, we will fund you. But over yeah, because you can't build anything on nothing. So here na check one some of the dreams in the hope don't want to let come. Man don't want to plan it for this guy man. For like on Allah. Or to another what if you now you change it, can't get you as you come. On a bono where uncle ya no uncle ya is on the fuchia only lie and uncle. Mono the lie and a bear. Before no always but idiot. So abroad than that he needed. He needed somebody want to plan his own plan. Yeah, you're not necessary to start big. You know, boss, this business mogul, customers and mother can equate to speed. Start small. By the time you start small, even banks, washers, how you remain consistent building your future. Yes, it is easy to build trust. No matter about the foot now, let people trust you. No kugi. That Okuwe back. Emmanuel would only go. Manobu no joke mother said because any them listen. I say, I'll say okay, you want a grantor. They see a grantor. What I'm mother, I say okay, be near. I won't awkward that mouth. Only where go, Mano the credit worthy. Yes. I will go to me and manner because of now Manajabo the credit worthy. I went and become a shorty. And at the right time he pay. You know, so Manobuna, you had not being credit worthy is an asset, it's money. I would key yes, where the credit worthy that no matter what the case you can credit. That credit worthy, that credit worthy, boom, where go. Yes, you want one idea. So it starts from building credit worthy. Building by credit worthy is the first step of being successful. Yes, because all money get well or every person. Money get bills of you that worthiness of that mother will care a trust for one. Consider. Stop blaming affordable nagi. Stop blaming in the chair. Stop. Here the second medosia here there. Can have a supporting force. You know how men do to protect you. So that when Katojo mother upon that badonilo, it do everything give down. Where say the madicate was ready. How I fight I about to Makana Katobo na more, it make it with a more barrier. So all harbor, he protects again. They show that Katoja, but he make it a deal. Enjoy. Manobo one why I bumble. Okay? If you do Wanaka, there's a Maki and if you the chicken. They go gather and nobody's yoke. Chicken feed the book on the spiritual support. So that whatever is yours, God take it. Money will stand up and go and take what is yours. Here I got a little game which full on you. Ndori, only more I better have your destiny. Man, whether more Bangu again in no cooking about, just go and grab what is yours. Can you say about you want to do an more nature about our family? Chat me on WhatsApp 0805 78 37 672 or 0813 8243 871 9 as spring gig up here. May the work of premier in bless you all. May you be protected. May you be favored. May the blessings of the entities of powers going about doing good today, being a market day, be with you all. May the work of your hands begin to yield fruit. Now, to work, keep premier in it. When you can, let's start there.